ọ dị mma anyị echisere na ịkwacha ekpere ahụ na njenje akwacha ekpere n'ọnụ kpọrọ anyị nkụbata anyị echise ọ bụchi kịta na aka ị na-aba n'onyonyo enyi onyonyo ị na-akpọfe onyonyo kịta na ife anyị na-eme kịta na-abụ ife mmemme kpọ na njem alụmdi na nwunye. Ọ bụchi kịta na aka ị na-akpọfe onyonyo gị alụmdi na nwunye ka anyị na-ekwu okwu na ọ bụchi na-aba ka ọ bụ nọ n'ime di okwu di na nwunye ka anyị na-ekwu n'elu biro na bifo oge unu biro na ọrụ dịberu ka eketa ya bụ ife anyị na-ekwu keta ife naanị bụ onwe ife nye ka ajụ nwere m ọ bụchi nwunye bịa na si ka unu nebe mmegba mee ife kpọ na ịzụ afịa ya bụ ife ndị bekee kpọ na biznes unu na-eme na ememe ọ bụchi nwunye bụ onye nwe afịa ka bụ ihe n'isi ihe nwe ọrụ si kunu tie enya ka unu nebe mme afịa na ka ọ na-agaba ka unu ofufe ụmụnụ ya ka ọ bụchi nwunye inu bụ onye dịkachi ọ bụ onye na-akwa afụfụ na ozomego ọ chọ na kiri na-afụ ego n'enya ma ọ bụsị ego na bụ ife ka a na-eweta n'ụnụ n'ebe nsogbu dere ya dị mmemme ka obi nọ n'ụga ka ọ bụsị ụnụ n'ebe ka a na-enwe nsogbu na-ese ego. Ụsọ na ibu di na nwunye bụ understanding ife nwunye sọ ife di sọ unu awọsa ebo awọsa enwe unu ije na anyị aga ọ bụrụ na azụ gbamafịa bụ nwunye m bụ onye na-akwa afụfụ bụ nwunye m nwere one or two behavior dị banamenya uche kumenyi na-eso ya na-etinyese n'ekpere because ọ bụ mmemụ na ya but before mgbe anụrụgara nwunye ma make sure saa marịkụmegoma ya na ebe okwu ego dị na ebe okwu imegbamife dị ịmara ife ndị nụ the rest chukwu dị ka dị ya ka na because mmadụ dị n'iche n'iche ọ bụ ọsamara abụ ofu but chukwu ekenye m nwunye ụdịrị nwunye ka anyị na-ezo menume ego ka ọ bụ na-akwa afụfụ ụnọ menụrụ na ya mekwụrụ ụgwọ ishie mekwama na afịa anyị na-azụ gbame karị ka anyị na-eme na-ezo menume ego olesi ọ bụ nwere ife nji ego ka anyị na-eme dị na-abaghị enya ka ọ bụ na-etufu ego ka ọ bụ nje na-eji na-ala mmanya ka ọ bụ nje ndị na-achọ onye ụmụ na-ebu ndị ụmụ ọzọ ọ dịbụ na erenu onwe ife ka na-eme nwunye nkọ na-ezo ego na ebe anyị na-azụ gbamafịa ọdụmma na-anụgo ife okwu nikọrọ na o nwechara ndị ụmụ ndị arịkechi ya nwegbe n'idiwe na azụ gbamafịa orikesiwe na ezomego wachọ na ka udiwe na afọ ego wenya bụ nwa ebe ọ na-ejikeme na ime ka ife dị mma ọ dị mma na bụ ihe n'idi na-eme ife ọdịba ezomena idi ego na ịdị na-ezomena ego orikechi na-ezomena ife oge ka obi ụlọ keje ka enwe isi na onye dị na-enekumedie bụ ife kechi oji ka adịrị kechi uni dị keje ka anụgbu na-ezomena ife so ka mma gị dị na-ekwusa obi na agọcha ife dị na ka ọrụ obi ụlọ kere na-aga ka ọrụ na-asọ ife nchọnịkụ nkwu n'oge ruo oge anyị ka ekporo ngwongwo anyị ka anyị pụọ ife ọzọ nchọnịkụ nkwu bụ ka ịkpazụ na-abụ nchọnịkụ njụa ya maka ọnụ ndị kom kịta na-eti anya na ebe ndị omu ji ego wesịwenye ka arụ ọrụ n'ife naanị bụ onye ka achọ ndị shuga mọmi ya bụ ndị jifu na ejifu na-ekwenye ka anụ wenye ka anụ ndị omje ka anụ na-abụ nwefe na arụ wee nwee moto bụ enwe ego so nchọnịkụ okwu maka gbasara ife derenu shi ya bụ nwesa onye nye mmadụ inwesa onye mmadụ kịta na dịka so o ji ego bụ ese ya bụ sị chọrọ ka ịnụ a na-ese ego ọ bụ kasị na anụ ahịa na-ezizo onwe na ọsọ na asọ ma ọ bụ kasị na anụ a na-ezizo ọma na mmonyinye ife na anụ ahịa bụ ego eye dere ihe ka eme mmezi onye derenu ma ọ sọ ọbịa n'ụkọ ebe ede ngwa mbene ya afụ na sị okwu dịka efe nkwunye ama ede si okwu bụ nkudo eke ma ebu ụzọ jiri anụrụgide onye nwunye ego karịm na na mbụ onye ke mmadụ na-amaghịgo nsị ndị omume ego wee ji ndịgo na-eme ezụzụ
ekemejere anụrụ onye nwenego karum onye ke marụ mbụ na azụ na nyerenu na ebe nshi na ụka ka enyi narum kujinenyi so onye ke ya na anụrụ nyi ya na ihe nri ya na azụ mmụọ ya na ime ọsọ ife but ịnụrasị onye nwenego karashi kenu eke mme ya ka ọ gba na ihe ogenesu and ịmarụfe enweghị onwe onyinye mmadụ na-eji ime na-eme ezuzu onye dị mmadụ enwe ya ku ndị na-eji na-egwu egwu na akparị na-eme dịkasị ya dịbụ chukwu ekema anụ isi nwunye kenuo nnụrụ chukwu yere me ka nụ onye nwenego tụnye n'ike m ke m na-akpa chukwu na-adịghị ene ka ọbịa n'uju but nyere anụrụ onye nwenego bịa nwe ife na-arụ kenu amarif gwan she lefugo le nwere ye kenu ife so na niko ka anyị na-eji na-eme so ekema nụrụ isi nwunye kenu bụ chukwu ihe na-eme ka si onye nka anụ nwere ego chukwu arụsa ya bụ si chukwu emefu na chukwu arụfu n'anya ọrụ na ofu ụka medicine ma na-ejike mme na ndị adị m ure ma arụ ọrụ achọrọ m onye mmadụ na-eye nri nchọ na onye ka anyị na-eye ka anyị na-atụgbame ka obi anyị na-aga n'iru na-aga n'isu ereko na ọ dị so ọdụmadụ ndị kom wee jikeme chọrọ ọrụ na arụ na onye jikeme ọdịnaya mma onye rụ orie ya arụ na ye ka erigbu ye ka azụgbo ụmụ ife chukwu mefeshi Naijiria anyị dịkịta na afụfụkọchi feshi n'ike ya ejike mene ife ka dị ike obi nọọ ekekwa ibi so ya ejike mee inwefu na ife na-arụ tinyesi anya na okwu chukwu na-eye agọchi ụzọ na ihe nye ka iwu bụ chukwu na-eye ozugbo onye nye na-abịaba efuru ini ka unu tụgbame iroro ka ife je na-aga n'isu erekụ na ọ dị ọdụmma ya bụ na anụ ife okwu nikọrọwa n'ọdụ ka ife ọ na-ekwuru ka ere kwushi ka ọ na-adụ ndikom ndị na-achọ onye jifu na ego bụ ife nchọnụkwu mmenishi nkwu n'anya aga akwari ngwugwu anyị ka anyị na ife mmenishi nchọnụkwu nkwuru ka ere kwuru ka si dụmọdụ ashị bụ onye ke mara ụba jikeme ọdịnị blọkụ ka ị na-ebu ọdụ ashị na eja ka ị na-ekpu ife ọbụla ị na-arụ jikeme ka ịrụ ka iwe nwe ogene so n'ihe nwere ife ọbụla na ebe onye mara dị na owere ị na-ekpu ezuzu ya ejikeme ka ịgba mbọ ọ bụsị isechi ndị moto ka ị ka na-eso ife ndị bekee ikpeazụ na agboro ya ejije arụ ashị ka ị na-enwe ife onike ị na-eti ese ka na ihe nwunye ya ka na onye nye mara ka nọrọ na-ata afụfụ so ya nwa na-ata afụfụ ya na agaghị eme ịga ebe ya na-ara mmanya isi na ebe ya na-ara mmanya bụsa ya esi ebe ya na-atụ draft ya ga-atụ ife ya na-akpọ akawo ife ọjọọ ndị ndịko na-eti ya ka anyị na-eti ya ka na owe onye mara iwe ọ bụsọ onye ma na-agba mbọ bụ ibe onye ke mmadụ n'ụlọ ime ịlasụfụ iteshi ya ga ebe ya na-ara mmanya iteshi ya ga ebe ya na-atụ akụ na-adị na agaghị eme n'owe onye ma a na-ejikemere iwe so ife nye ka ekwu bụ so oje ka anyị ka adụ ụnụ ọdụ ya bụ ụlọ dịkịta na ka adụ ụnụ ọdụ so da ọ bụ so nwere ife ọjọọ na-eme kunu wefe ka na ife ọjọọ n'onwe urudo anị oje ka eme ka ife dị n'ụnụ mma bụrụ na-etinye ka na ife ọjọọ biko nwere m ka ịdụ ndị arụ na ụnụ ọdụ gbasara n'ife na anyị na-ekwu ụmụnne m na ụmụnadụ m ndị ụkwani ndị onye ọbụla na-ekiri enyi na ebe anyị na-ekwu okwu na ọdụmadụ n'ụbọchị ka ịbụ onye nye ụzọ dugara ndị ụmụ ndị na-akwado okwu n'ụdị ya dị were anya arụ anyị na ife na-eme agbarịa ọsa mmadụ na-atụ egwu they say ndị oyibo say a wise man learns from the snake bite of his neighbor chukwu ihe ka ndị anyị obi ụnọ n'ala nnenyi pụsa anyị abịa esuotechi na-eshi nne na afụtachi ndị na anụ di na anụ asị nwunye na ekwụkwụ na anyị na ebe anyị na-ebi na ebe anyị na-arụ ndị di na nwunye na anyị nso so ọmụmụrụ ọka dị na ala ododo anyị na-amụ so anyị mụta anyị na kwado ofụsị oke anyị eshifu nne bufu
ka a nụrụ di ka a nụrụ nwunye ọdụmadụ anyị bụ sị biko ni ka awofe ka ni njọ ka awofe ka ni ife na-ebusana n'okwu ife ka emenyi ife ekpụrụ na-emenyi na ebe anyị na-eje kọba ife aka arụ ịbụrụ onye nye mmadụ ya ebi eju ndụ satụ akụna satụ piom n'ọdị ka ihe n'ihe ka ife na-ehe n'ihe ka bụ sị ya ejike mme n'ife nne narị na-agwaghị ya eji akwụkwọ ya ejike mme chọrọ ọrụ na arụ nụ ndị om dị nwe ọrụ ka ndị konyi na-ekpu azụzụ ọ bụ na ndị om nwe na ọrụ n'ọfịa sụsị onye ka mara ka anyị na-emere ya nyanga but ị mara ife enweghị mara onye ebe ose wezukwume n'ụlọ nne na-adị zukwu yekume ya ezigbo ọzụzụ then ya ejego akwụkwọ nwee uche ya adị ule ndịkom chukwu na-enye ka ndịkom ka bịa nso bụ ezigbo ndịkom ka ekwu n'ife ịchọ anyị n'ụwa ịbụ achọ onye ke mmadụ na-achọzi inu nwunye ya dịka ka imeri ka onye ke mmadụ na onye ke mmadụ ama onye ke na-apịa ka n'efọ onye ke mmadụ na-ejike mee gba mbọ make sure say at least ọ na-arịọ nri ị na-eyegbu enweghị nri yeyegbechi nwunye ya nri chukwu na-eye ka ezi marriage is honorable so inwesefu onye yu na kwefuni nkwasu na anọrọ chukwu na-eye nuneka bụ bie ezi ụwa dịka ife nwere nkwunye na ebe na-asị ebe anyị were ego nye na-ala mmanya na ebu ndị om na eje na-atụ na-agba gambụl all these things kedu ka ya ebu nye ka ife ka ya nye ka bụ sị ya ejike mee ya enwere aka ọrụ ya amụ ofu ka ị nwere bi na-agbaje ọsọ ụbọchị n'ife na-asọ m ndị om onye ke mmadụ dị ule asọ ndị om ike ya ama m onye ke bie nwe ọrụ ndị om na-eji na-eme ife sọnweni but ị mara ife enweghị ejiga eme na-agba mbọ ego na-agba ya ka ị na-etinye na ebe ikwesị na-etinye ya na-echere ka ihe echedo na bank na-azụ ụmụ ọganesu neju abụọ so ife ma agwa ọsa mmadụ bụ sị ka a were ndidi onye ndidi nwe azụ kpo ka a tinye nya na ife dị mma tinye ka na ife dị mma ka ofe ka na njọ ka a nne na-enya na chukwu ya nwe okike ya na-eye kewakpa na ụkwadisef ya bụ onye na-eyi ego ya na-eyi ngozi ya na-edokuma ụnọ ya bụ akụnụba so ya bụ ọdụ mmadụ ndị kom na ndị om na-achọ ka ọgbani okwu ji na nwunye ọ bụ nwa ife ebe eziokwu dịgịra ọ bụ nwa ife bụ chukwu tinyefe aka na ife ka emebi ebe nupụ ejidogara n'okwu nkete ka a satụgara n'ebe mbere na anụghị ife okwu n'ikọrọ ya bụ isi gwara ni ife naanị bụ anyị ekwutewe ka ọdụ a onye Washington na-anụ ife dị n'ime kenin na ebe bụ ụkọ na o nwere onye kwuru ya na-esi kenin na chukwu kene bụ ụkọ bet ka na-anụ ife ọrụ n'ime onye nwere ntị ya anụ afọchi ife adịfụ ike kịta na ndị ma na-agba mbọ na-achịfụ eri ego ada ego na-akọ ya enwesị ego na akụ n'ime akụ ebe edemego ya afụ ego weri ya na-agba mbọ na-achịfụ eri ego ọsụ ụzọ mgbe chukwu na-eme ife na-aba dị mma ebe onye ọkwa ọfụ anyị ka enwe ka abịa na umechi ife ka ọ dị mma na uwechi ife ka dị mma na ọ dịfụgara ike before ife ka ebe adị mma ya bụ ere ọdịbụ isi gwara na ere na ọdịbụ oge ọzọ ụbọchị ọzọ anyị bịa jesi anyị ekwuechi ebe fọzụrụ na ebe fa mbụ Florence Achụdume Success Mbenene ngwa ka onye kemechi kwesị efa ya ka anyị Mbenene efa mbụ Charles Emily onye ụmụsechi tagbogbe ndụkwa isi gwara na ka ọ dị oge ọzọ Mbenene ngwa je mbe na-achị aje chukwu gozi aje shegwara